n'ọkwanụ maka oshi amụ ka nwanne ji wee gbuo nwanne ya. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị akụkọ a, na mmadụ na-abụ unu na-afụ ebe a ka a na-akọwa na fa na-abụ bụ nwanne na nwanne, ụfọdụ osikwana na fa na-abụ bụ cousin. Onye nke jere oshi amụ bụ onye nke anụnwa yi akwa ọcha, onye nke anụnwa kekwana ịchafụ n'isi bụ nya bụ onye nwere oyi nwoke. Onye nke yi akwa ọcha wee jee n'azụ wee na-etitori oyi ya nwoke, wee na-achịnyere ya ọkpa enu, wee na-etiri ya mkpu ọtụ nke nwoke wee were ya wee na-agbara missionary journey nke bụzi na emegidere ife ọlakịrịpụtụ afọ ime wee chaa. Ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ụdị aja akụkọ nke anụnwa, ka unu gwa m na onye jere oshi amụ ka a ya atụ ụta, ka ọ na-abụkwanụ na onye nke eji ezulu amụ ya na o kwesịzịrị ịhapụ nwanne ya nwaanyị ka ya na o were oyi ya nwoke ahụ wee duo fon agbamakwụkwọ, ka ya bụ nke nwoke je gbanya bụ sa ntụrụgede na-atụlụ ụmụ nwanne na-abụ ụtụ amụ. Ebee ka ọ nọ? Ụdị onye anụwo ofu onye n'imefa unu na-achọ ịgwa nna mma nke nwaanyị bịa ọmụgwọ na ya bụ nke nwoke ahụ atụkwulu oge ya nwaanyị ụtụ amụ. Hei, ajọ ife ajọkakwọ, ajọ nwanne ajọkakwọ. So na ọ bụrụ na ọ dị ka nwanne nwaanyị na-anụ ijee n'azụ n'ala die, ya bụ ife adị ọkwọ mma, mana ka o si wee gbuo ọ dị ọkwọ mma. Ọ ka eji nya bụ oyi amụ ahụ ị na-azọ oyi nwoke ahụ were eduo owu na agbamakwụkwọ ka ịle anya bụ amụfe isi ya. Bịakwanụ ka nke ọrụ unu ka o si wee mee. O wee bụrụ na onye nke ajela ochi amụ yi akwa ọcha na afa ya bụkwanụ Wola Ọla, ọ bụkwanụ nwa akwụkwọ na Kwara Steeti Polytechnic. Nwanne ya anụnwa gburu ya afa ya bụkwanụ Ani. Fana bụ nọkwa na the same school. O wee bụrụ na nke egburu egbu nọkwana na Department of Mass Communication. N'ọkwa 6 days o ji wee graduate na skuulu, 6 days o ji wee saịnụ akwụkwọ na ya agụchagokwa anụ. And mmadụ na-aba ka a na-akọwa na fana abụbi n'ofu ụlọ, na fana abụbi n'ofu hostel ka ọ na lọji ka fana abụbi, na ebe anụnwa unu fụrụ ya ọ na-agba egwu bụkwanụ mbọsị ọ graduate na skuulu ka ọ na-agbakwa n'egwu anụnwa. E wee na-akọwa na nwanne ya nwaanyị bụkwanụ Ani na o nwere oyi nwoke, mana ya bụ oyi nwoke agwazi anyị na ọnwa akwụkwọ ibefa ka ọ na-abụkwa na onye na-azụ afịa. Na ife mere ka ndị mmadụ mata abụ na nke anụnwa nwụrụ anwụ jezie n'azụ wee jezie n'ala oyi nwoke nwanne ya nwaanyị, nke bụkwana na nwanne ya nwaanyị anụnwa amahụ na oyi ya nwoke na-alakwanụ nwanne ya nwaanyị. Na mgbe o ji wee chọpụta, o wee bụrụ na nke anụnwa o gburu egbu na ọdụgokwa ime na afọ ime achago, nke bụzi na ọbịazi wee chọpụta mba onye nke gburu ya, wee na-ajụ ya so na ọ na-ala oyi ya nwoke, so na oyi ya nwoke tụbara ya ime, na ya kedu ife bụ ebumnobi ya na nya bụ afọ ime, na ọ chọrọ ka oyi ya nwoke ahụ nụbịa. Nke nwaanyị anụnwa wee gwa ya na ya chọọkwanụ ka nya bụ oyi fa nwoke nụbịa, na ife ọ chọrọ bụ na oyi ebukwana nya bụ afọ ime, emechaa mụọ anya bụ nwa, na oyi ejikwana aka ya wee teki ekiala ọfụ afọ ime ya na nya bụ nwa. Nwanne ya nwaanyị wee sị ya gịnị na ọkwa asị ka ọ na-asị na oyi eje ka o jee wepụ nya bụ nwa. Onye nke dị ime wee sị gịnị na ya emekwa ya eme, na ya ewepụkwa nya bụ nwa, na ya ebu nya bụ nwa ma mụkwa anị ya. Ọkwa ya ka a sị na-eserufe okwu fana bụ na-adọgasị anyị amụ nwa ka ọ na-aya amụ. Kedu ife iji wee lụọ oyi nwoke? Kedu ife iji gbasara ya ọgba tụba ya ime? Ọ na ịmahụ na ọ na-ala m isi n'azụ wee jekwa o wee na-ala so no ntu a ka ịdị ụdị nwanne anụnwa ka ịbụ na afọ jọrọgo njọ. Ọkwa ọnụ ka a na-akọzi no nke dị ime wee jee dina ana ka ọ lahụ ụla. Onye nke nwekwa na oyi nwoke wee sị ya gịnị na ọ ya alahụkwa ụla, na ya kunyite ka fana abụ mebe ife dị na ya. N'ọkwa ebe a ka anọzi wee si ọgụ wee su fana abụ wee bido n'ụwa ọgụ. According to ndị nebo na fanụ ka a na-anọ ọgụ nụkwanụ ka a na-aba mba bifi mara ife na-eme. Ani onye nke bụkwanụ ya nwa oyi nwoke wee jee weta Sizọs wee werie wee jee ebe nwanne ya nwaanyị anụnwa dị ime nọ, wee werie wee sụbịa anya n'ahụ, wee sụkasịchaa ya anya n'ahụ ya niile. Nke bụ na ya bụ nke nwaanyị dapụrụ ebe a wee na-eti mgbu wee na-ebe akwa na sị bịa zọpụta ya na si nyere ya aka. Na nwanne ya nwaanyị anụnwa atụpụdoro ya ọnụ, osugidie anya nnọọ wogidie anya onu ọ chọrọ nnọọ wochaa ya anya nọrọ ebe ahụ na-ene ya asị ọbara wee na-ehusisi ka mmiri, ọbara wee na-ezo ka mmiri. Nwanne ya nwaanyị adị ime wee nọrọ ebe ahụ na-ebe na ọ tụpụdoro ya ọnụ. Nọọ ndị nebo bụ ife gbabatazi, o wee bụ na ọbara ejugo ebe niile. Ndị nebo wee buru ya mba ụmụ akwụkwọ ibefa wee gbajebe n'ụlọ ọgwụ. Nwanne ya nwaanyị asụkwana anya bụ Sizọs na ife o melụ bụ otinye aka kpochakọla akwa ya tinye n'ime akpa were nwayọ galụfa narie. N'ọkwa n'ụlọ ọgwụ ka anọzi dọkịta wee na-akọwa na ezigbote ọbara apụgokwa anya ya n'ahụ, na ya akwụnyere ya ọbara ka e wee kwachisibezie ife nwanne ya nwaanyị sọpụsiri ya n'ahụ. N'ọkwa ebe a ka anọzi kwụnyere ya ọbara na ya bụ nwatakịrị nwaanyị anọtezikwa aka
wee nwụọ n'ụlọ ọgwụ wee bụrụ onye nwụrụ anwụ. N'ọkwa ụmụ akwụkwọ bụ ifepụtazi wee na-eme ngagharị iwe wee na-asị na fa chọrọ justice ka esi wee gbukwana ya bụ nke nwaanyị jere oshi amụ, na nwanne ya nwaanyị gburie na afọ ọzọkwa ya na ya bụ nwanne ya nwaanyị agbaferugo, na-achọrọ ka ndị polisi jee chọba ya ka ejidekwana ya ka ọ taa afụfụ nji ya dịka o si wee gbukwana nwanne ya nwaanyị na nwa o bukwana n'afọ. Ọkwọ mmadụ na-abụ ka egbutikwa na ọ bụ okwu otu onye. Na nke bụ eziokwu bụ na Anị gburu nwanne ya nwaanyị na o metaghị ya bụ iwe ọkụ o wefere ya oke. Nwanne ya nwaanyị jere oshi amụ o metaghị ya. Ọ bụrụ na ọ furu ntị ọ ya enye nwanne ya nwaanyị, ya na ekwentị na-erikọ nri n'ofu efere. So na ọ bụrụ na ọ dị ka nwanne ya nwaanyị na-anụ, o jee n'azụ o jee n'ala di ya, ọ na ọ ya achụta nwa oyi nwoke nke ya. Kedu ife anya ya ji wee dị na nke nwanne ya nwaanyị chụtara? Ọkwa ajọ nwanne dị ife a, nwanne oke amoosu. Ị na-ejezi ịkọwala ọyị ya nwoke na nwanne nwaanyị amaghị ala ọyị ya nwoke, na ọgụnwa ma ala nke nwoke, na nwanne nwaanyị abụghị ezigbo mmadụ, na ọgụnwa bụ ezigbo mmadụ, na nwanne nwaanyị enweghị ịfụnanya n'ebe ya bụ nke nwoke nọ, na ọgụnwa ka laiki ya bụ nke nwoke wee karịa nwanne nwaanyị. Ka ọ na ya bụ nke nwoke mbọsị izi ọ gbado nwanne nwaanyị ọ na ọ laiki ya wee bịa gbadi ya. Ọkwa ụdị onye a ya bụ ya na nwanne ya nọrụ ike o nwezie misteki nwanne ya mere, ma ọ na mmadụ gbado nwanne ya nwaanyị n'ụzọ, ma ọ na onwe ka nwanne ya nwaanyị si wee kọrọ ya akụkọ o si wee ji ije ọjọọ. Ọ ya ama na ọ na-ala ọyị ya nwoke, ọ pụzie ọkọrọ ya ọyị ya nwoke. Nwanne ya nwaanyị a na ọyị ya nwoke a na-esezi okwu. Ọ ya ama na ife nwanne ya nwaanyị jekọ bụ ife na-ese, bikos na ya nwee emeghe expect na nwanne ya nwaanyị ya esi n'azụ wee jee na-ala ọyị ya nwoke. Abịa n'ebe nke nwoke nọ, ya bụ nke nwoke bụ mkpi na-agbara ọha ewu, enye ndị ebe enye ndị ebe a. So na onye nke ị na-ala ezughọrụ, ịchọrọ onye ya da etirighị mkpu ọtụ. Ọ bụrụ na ọnụnụ ka ị na-anụ onye a, so n'ihi ya da ala nwanne ya nwaanyị, nne ya bịakwuo ọmụgwọ lakwasị anya n'elu ya. Ọ bụrụ na ọmụ bụ nke nwaanyị ya bụ Anị, ahapụrụ m ya nke nwoke ahụ, bikos na ebe nke nwoke na-echara anya na-arị ya na-ala nwanne ya nwaanyị. Dama isi ọnụgbakwa nwanne ya nwaanyị ahụ, o nwee ike ịlakwa ọyị nwanne ya nwaanyị, ma ọ lakwa onye ọzọ chọtara ya. Onye si etu ala ọdụnụ ka ọ na ọ ya alalụ na-eje, o ebe ọ bụla ka ọ ya alacha ọ ya alazi otu nwaanyị ọzọ. Anị kwesịghị igbu nwanne nwaanyị, ị kwesịrị iji ya bụ nke nwoke wee duo ya unu agbamakwụkwọ. Ị ya anọkwa otu mgbọsị fa eburukwa mkpesa bịa ebe ị nọ. Afọ jọrọ ndị mmadụ njọ, mana iwe ọkụ ajọka. O duru ya etu a, biko kọntrolu onwe ka iwe ọkụ ghara ịkọntrolu gị. Kịta anụnwa ị na-agba ọsọ ọchụ, ejide gị ihe eje nga ifu ebe ya bụ ifere idi. Kịta anụnwa nke nwoke lụrụ ana niile a, ọ pịachala ahụ, polisi ya gburu ya maka na ọhịa ya gburu ọchụ. Kịta anụnwa ọ ya ejekwa n'ala ndị ọzọ gbalụkwasa ntụrụgere na-agagharị na-atụkwala ụmụ nwaanyị ọzọ otu amụ, na ọ bụrụ na ọ nọghọ n'elu ọtụ kịta anụnwa anyị na-akọ gụnwa na-agbazi ọsọ nwanne nwaanyị anwụgo. Ya bụ ife adị ọkwọ maka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ọ pụta uwe ọzọ ọ chọta ọyị nwoke nke ya, o jedebe oshi amụ na oshi amụ ajọka.